Ee, ana m abịa kịta anụ. Just wait, I'm coming. Nke ama m junction m na ihe ịghọta. Just cheta obere o, biko. Ka m jụọ mmadụ ese ka m mara ebe m nọ ihe ahụ. Jesus is Lord. Hey! Ayé mi, tèmi bá mi. Biko, achọrọ m ike ebe onye a ihe na m na-eje eji arụ nso, amụrọ m ụzọ ka ị gwagodo m ya ebe m nọ. Hello? Ah, ka ebe dị ya? Okay, ọ nọ nso ebe a, chere nye ya direction ebe bụ ya. Onye afịa kịta kọtụ phone ata na afụ. Aunty o, I met all the phone. Ime gịnị? Mba o. Nye m phone m, hey Jizọs, nye m phone m. Hey Jizọs, ka m ga-eme kịta na? Hey Chineke, ndị ewere phone m. Igwe ya ga-esi mara ebe m nọ kịta na? Hey Jizọs, ka m ga-eme kịta na? Nkwa anụ m o, hey, phone m o, Chineke.